otu ahụ jikọrọ ndị ọrụ nta akụkọ n'ala anyị bụ Naịjirịa bụ NUJ ngalaba ya na mpaghara ọwụwa anyanwụ ala anyị achịkọbago nnukwute ọgbakọ nkụzi ebe a nọ wee nyegasịa otu ndị mmadụ onyinye nkwanye ugwu bụ nke were ọnọdụ n'Awka bụ isi obodo Anambra steeti. Ya bụ mmemme rụtara ndị bụ ọkaibe n'ọrụ mgbasa ozi, ndị ma nke ekwe na-akụ n'ọrụ omebe iwu nakwa ndị eji okwu ha agbagasị izu n'ogo dị iche iche. Ọ bụkwazi nnukwute ohere wee nye ndị dum nọgasị n'oche ahụ nakwa ndị nke nọbụ n'oche a n'oge mbụ ịtụkọ arụ ọnụ etu a ga-esi wee nwee ọgịga. Ka Chimeri Chukwu mezie m kọtapụrụ gị akụkọ a. Ọgbakọ nkụzi ahụ bụ nke nwere isiokwu dịka South-East Towards a Robust Economic Blueprint for Sustainable Development, chịkọbara imerime ndị eji okwu ha agba izu, gụnyere aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo, onye nọchitere anya ya bụ Chief of Staff Maazị Ernest Ezeajughi, bụ onye kwupụtara na mpaghara ihe a na-emepụta nakwa ihe na-echere ya aka mgba, ma tokwa Gọvanọ Soludo n'ihe ọma ọ na-eme na steeti a, ma dụkwa ndị Anambra ka a na-akwado ya n'ọrụ ya. Onye chịkọbara ya bụ mmemme ahụ bụ Honorable Chinedu Nwoye toro ndị NUJ South-East ma dụkwa ndị mpaghara ndị ọzọ ka ha na-esonye na ya bụ ezigbo amụma ha na-eme. Ndị pụrụ iche na mmemme ahụ enyere onyinye nkwanye ugwu n'ihe ọma ha na-eme na steeti a gụnyere Ọkammụta Kate Omenuha, bụ onye nọ na mmemme ahụ dịka nne nke ụbọchị ahụ. Onye ọzọkwa bụ Honorable Jude Akpụa, bụ onye Deputy Majority Leader nke ụlọ omebe iwu steeti a. Innocent Munonye nakwa imerime ndị ọzọ bụkwa ndị enyere onyinye nkwanye ugwu.